Ndewo onye ọma na-ege m ntị. Ọ bụ Ofili-Iyke TV ka ị na-ekiri. Ọka akụkọ bụ Maazị Ofili-Iyke gerezie akụkọ anyị ka ọ ha n'uju. Emena ka anyị mara na Super Eagles of Nigeria asụọ na ndị Ghana ọkwa abụọ na friendly match nke ha gbara ụbọchị Friday mgbe ọnwa Maachị gbara mkpụrụ ụbọchị 22 n'ime afọ 2024. Emere ka anyị mara na ọ bụ naanị otu mkpụrụ ka Ghana satara. Anyị wee jiri ohere a na-asị Super Eagles of Nigeria ka ha jide ka ha ji n'ihi na ha na-eme nke ọma. Tupu anyị aga n'ihu n'akụkọ ụwa nke ụbọchị taa, nụrụ ọkwa dị oke mkpa. Ụbọchị taa bụ ncheta ọmụmụ odogwu nwoke bụ Chief Emeka Nwosu, onye ji Dangote wee mara nke ọma. Odogwu a mara nke ọma si Uru-Agụ Nnewi wee pụta. Anyị na-asị na ọ ga-adịrị gị mma na Eke Orio afọ dịka ị na-echeta ụbọchị ọmụmụ gị n'ụbọchị taa. Odogwu abụ Dangote bụ onye na-enyere ụmụ ogbenye aka, onye ji gị bewe eme ọgụ, onye ihe ọma na-adị mma. Anyị na-asị na ọ ga-adịrị gị mma oge niile. Live long and prosper. N'otu aka ahụ, Odogwu Dangote bụ International and National Business Tycoon. Ọ bụ ya bụ CEO Don Kizito, ndị a maara nke ọma n'ihe gbasara spare parts, ihe ọbụla gbasara nkara ngwaọrụ ụgbọala. Chọba Don Kizito bụ ejecha ọgwụ n'ihe ọbụla gbasara motor spare parts. Ị ga-enweta ha na Douala, Cameroon. N'otu aka ahụ, ndị enyi gị ji ohere a na-ekene gị ma na-ekene Chukwu n'ụzọ pụrụ iche dịka ị na-echeta ụbọchị ọmụmụ gị maka ka onye si eme ka ekwesị akpọ ya. Ndị a gụnyere Young Money na Nnobi, Odogwu Anaji na Bangi, Ego dị na Boot, Ego dị mma na Nnobi, ọmarịma nwoke ama nke ọma bụrụkwa International and National Business Tycoon. Onye ọzọ bụ Tobi the White Man, onye mara mma dịka ọlaedo. Onye ọzọ bụ Honorable Epis Anidons nakwazi Big Mekus, onye nke a maara nke ọma na Douala, Cameroon. Ndị a bụ ndị bụ ezi enyi ka nwanne. Ha na-asị na ọ ga-adịrị Dangote mma n'ụbọchị taa. Ebe a ka akụkọ ụwa nke ụbọchị taa na-abịa n'isi njedebe. Ị ga n'onu m ọzọ ọ bụrụ na o jiri ọkara gata elekere asatọ ụbọchị Eke na-abịa. Ọka akụkọ ka Maazị Ofili-Iyke. Ndewo. About me, worry about your airline. Underrated, but I'm still cashing out. You go shock you, say I get money, pass your faith.